Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ụlọikpe ukwu etiti dị n'Abuja nke ọkaikpe James Omotosho nọrọ n'isi ya nọrọ taa ma onye minista ọkụ eletrik n'ala anyị n'oge ndị gara aga Salim Aman ịnọ n'ụlọ nga afọ 75 n'ihi igwucha ndụ ego ruru ijeri naira 33.8 wee ego amapụtara maka ọrụ ngo okporo ọkụ eletrik Zungeru na Mambila. Ọ bụrụ onye minista n'oge ọchịchị Buhari. Onye nta akụkọ n'ụlọ ọrụ Arise Ose Nurufai agwala Atiku na ọ bụ onye iru abụọ n'ihi ileli anya ịhapụrụ ndị ndịda naanị ka ha zọọkwa onye isi ala n'ime afọ 2027 ma rụtụ aka na ọ bụ otu Atiku akpọpụrụ Goodluck Jonathan n'ụlọikpe n'afọ 2011 iji hụ na pati PDP sọpụrụ usoro ịhapụrụ ya mpaghara kwesịrị ịzọọkwa onye isi ala n'oge ahụ. Otu nwaanyị n'ogbe Hotoro nke steeti Kano nọrọ n'abalị Mọnde izu a mụnye nwunye di ya na ụmụ ya abụọ ọkụ gbakwara di ya n'otu aka ahụ oge ọ gara ịzọ ndụ ha. Nwaanyị ahụ mụnyere ọkụ ka bịara n'ụlọ di ya naanị izu ụka abụọ gara aga tupu nwunye di ya mụọ onye ọkụ. Ndị uwe ojii anwụchiela ya ka ọ dị ugbu a. Ụlọ ọrụ na-agụkọ okwe n'ala anyị nọrọ na-akọpụta ka ọnụọgụgụ ndị bụ nje ọrịa obiri-na-arịọcha dị kwụrụ n'ala anyị ka ọ dị ugbu a. Steeti Benue na-agba ndị nke mbụ bụ ndị nwere 195 mmadụ bụ nje ọrịa ahụ. Steeti Akwa Ibom na-agba ndị nke abụọ, steeti Enugu ndị nke 9, steeti Abịa ndị nke 12, steeti Imo ndị nke 13, steeti Anambra 15, ebe steeti Ebonyi na-agba ndị nke 31 bụ ndị nwere mmadụ 15,000 bụ nje ọrịa ahụ. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.